Agaba Awgbu versus Ozonna. Can you tiwa akolibo nsugbe? Adena. I'm going to say because the cool that video video just cool it down and this video that they look and this you will quite skip one now because some will always not like a kachukuna swake no problem where hang everybody big man big trouble Adam Mandala bracelet to quit because they were quite so because no Ozonna one of them name with the governor called again I have say I'm Jukena you want with governor. When I know no sinade, then they this video they look at this. Agaba Awgbu versus Ozonna. Can you tiwa akolibo nsugbe? Adena. O nwere odi picture nwa governor anyị posturu. O posturu nya nke ba. Onye ndị mmadụ na-atamu. Onye nedo picture na-eti na-agba n'aka. Onye nọ na akwụkwọ aka ene ka nkwụ. A na-atamu. And magona o tegwa aka amaara m a na-ekwu Gabriel sekwa Gabriel asị ha onwe onye mana ana oseje picture nke ikpeazụ nụ onye nenekita ọ na-asị nwa na so nya ka nji chọọ nkọwa ihe nchọ nkọwa ha so Ozonna na ihuru picture dị ihe ọkwa ya ihe nenenye Same Ozonna onya na agba egwu nu mana before abịa m ihe gbasara Ozonna na Agaba emerie interview. Hey guys, it's your girl Goody Bag G to the double ODYBAG and I'm live here in London with Ozonna. Alright ladies and gentlemen, this is Dickie Famous and Ozonna. Ozonna, your name is Igbo, right? Yeah. Emerie interview in last year 2015 maka election re-election on ya no dere ho ọ dị ka ya sị na ọ ya affect political ambition ya no enwe impact na election re-election ya so 2015 wee kpoo ma onye obodo he executive he ma ndị dịkwu I think A1 or so ndị dị iche abaje na-eme interview ma ụmụ nwaanyị dịgasị iche iche inene post ịhụ na ya na ụmụ nwaanyị gbara egwu wee na 2015 ya na gọvanọ gbakwu egwu a na-eme content ana amara mba ine nya anya ịma na ọ dị ka ụmụ nwaanyị ya na agbakọwara egwu maka ndị na-evu rumor sịra Gabriel sịkwasị ya ka e were wee kutu onye wee binye onye bụ ihe ya na onye obodo gbaa egwu ine n'oge ya na onye obodo na-agba egwu ịhụ na onye obodo na executive aghọtaghị ihe a na-akọ ha jọsụ na-eme ahụ but ha aghọta ihe a na-akọ ma ndị ọzọ ha na-agbara egwu ibu ebe ha na-agba egwu ha aghọta ihe a na-akọ ha jọsụ ịnara nwa ego gị ime ihe ejiri gị ijebe so mana o nwere nwa agbọghọ merie interview nwa agbọghọ n'ihu wee mee Ozonna interview Ozonna ewe na-ajụ ajụjụ ọsị na ndị mmadụ alaike ihe ajụ kedu ihe iche ndị mmadụ eji like ọsị na ndị mmadụ na ahụ ihe ba aghọta ha ma onye ọna ha hụrụ na onye ahụ fụta n'ihu efere mba ụwa a na-afụ anya emebie attack ya kọbịa ọnụ ihe ba aghọta ha. Why do you think Nigerians, some Nigerians, why do you think they don't like you? Hate comments in your comment section and all of that. I think it just kind of comes with it. Anybody who's very visible and is confident, you're gonna get hate, you know. Mana achọ m nji ohere ọzọ na ọwụ niile na video no nwanna anya akpọọ gashi even na-emegwo on na gị maka na nna gị fụtara na Anambra play ebe moral police ọchịchị ka emeri ya eleti ka ọchịba o play ebe moral police wee bido gwaba youth Anambra na ba ji eme nka na ba emebishigwo na ba anaghị focus na agwa ba dị njọ okwu niile iko iji mara mmadụ ka eji ịmara onye ọzọ ka eji amara ndị mmadụ wee sebe okwu egwu ka anyị nene ka anyị dị n'anya na ezinụlọ ewe nebaga anya wee sị ọkwa nwa ya bụ Ozonna so wa wuri Ozonna ịmakwara na ọ nwụrụ ịnọ Anambra based on nna gị si eme ọ nwụrụ ịnọ Anambra ba ndị agụ na-eche ndụ aka akpụrụgbo tụọ detain gị for 13 years ọwụ na ọwụ na nna gị gọvanọ detain gị for 13 months emechaa ajụgwa gị enye gị plea bargain ha detain gị agwa gị na karata onye isi akpa agba ma dressing gị ihe niile na ọ na-emebishi youth ha detain gị after sị gị mee plea bargain ime plea bargain ewesị gị ka ebe ibu eje ekpokọrọ ma pọs gị ma kombu gị ihe niile gbaba nchọ ọkụ ngwa ọrụ gị niile ma akpa ị na-eko ma ihe niile agbaba nchọ ọkụ mana ị nwere ọkọ nna gị wụ gọvanọ
Ada sure no ye make nke ahụ. So ka anyị bịa Agaba Awgbu versus Ozonna. Ọwụ na ine anyị hụ na Ozonna o nwere egwu ndị ọzọ na-awụ ọkụ ha na oyichashi afọ na-agba na-eme na-ewe na-atamụ na-akwashi. Mana ị notice ibe mere mgbe ọ kpọrọ egwu mmanwụ. Egwu be anyị nụma. Na-ere na-enye ya ka ọ na-akpọ. Ọkpọ ha na egwu na oyichishi ahụ bido gbaba egwu ka dị ihu, mewe ka dị ihu, mewe ka nwoke. Gịnị ka ọ na-akọwa? Ịma mgbe m kwuru maka Agaba Awgbu. Agaba Awgbu, Agaba wọsọ Agaba Awgbu, Agaba dị ka polisi. O nwee ebe nsogbu dị ọnya na-eje aresi ndị mmadụ ka polisi. Ana ọ na-egbu ụmụ ikorobịa nwoke agba dị ka nwoke na-eshi ike mịawụ na nwoke bịa ọ na-eme ka nwaanyị. Agaba, the spirit of Agaba ihe ọ na-eprovoke na nwoke iwu nwoke ọgba agba chie ọwọdụ sa azaba mmanwụ ndị ọzọ. So ọwụ na inwe nwatakịrị ma na-eme ka ife na duru ya nata ụlọ. Ịnata ụlọ ị nwere ike plan ya mmanwụ pịa anya were agba nji apịawa anya azụ ka ọ gba ọsọ soro ibie gba ọsọ ụwa gị ime ubi gba ọsọ. Ọwụ na Agaba nọ kpọfụta ya ọfụta ka ọ chụọ onye ọsọ gba ọsọ. Ọ bụrụ na o jide ya suo onye nwe ọkpọ ka nwatakịrị gbaa agba. Ịgwọ na ọ na-agwa nwa gọvanọ anyị gbawa egwu mmanwụ oyichishi ahụ dị ihe a na-eme nwe isi ọkwụsị maka enwe spirit dị n'egwu ọ na nwere spirit na-esu ya. Ịghọta? So ọ bụrụ ma ndị na-echere nwa gọvanọ ibu ya agba mbọ mewu duru nye na ta ụlọ ọgwụ dutenye ka Agaba Awgbu fụọ. Agaba Awgbu fụta bie nye aka ọgba agba ka nwoke. Unu achọzi egwu Igbo egwu mmanwụ ma egwu tirie na fon ọ na-akpọ ha fụkwa ibe a na-ekwu pịọ ọwọkwa ibe awụọ njakịrị pịọ. Nwoke ọbụla na-eme nene mmanwụ na-esoro ibie na-eji agba ọsọ mmanwụ ọ naghị eme ka nwaanyị. Ime Gabriel spirit ji agbago n'obodo anyị ụfọdụ a na-emechi ka nwaanyị amụta nwoke ụfọdụ na-etecha makutes n'aka. Mana ịtụ nwatakịrị na-eto nwoke dufie ya soro ibie je nene mmanwụ oruo gbagba ọsọ apịa ka ịnya ụtarị ya vurie nata nwoke agba dị ka nwoke. Ọ ibu na ya agba mbọ n'elu Ozonna ibe expose nwatakịrị ọ dị o jegwa obodo Igbo dị expose to life ndị ọcha. Ana ịma life ndị ọcha onwe mpụ adịghị ebe ahụ nwoke tọ na-emezi ka ịma nwaanyị. Mana ọ na ọ bataba Anambra jee nnene mmanwụ ebu obi ụtarị n'ogbe azụ ọgba ọsọ wụọ tikacha ewu ya ọ na-eme ka nwoke. So ya ka o ji dị mkpa maka ndị na-asị mechie Agaba o nwere uru ọ na-aba. Agaba Awgbu nwere uru ọ na-aba. Ọ na nke bụ na anaghị aba ihe bịa Awgbu gwa m emeduguje ọ nụcha nwa be gị chụcha nwa gị ọsọ ọ bụrụ na ọ na-emevu nwa ya ka nwaanyị anyị egbuo. Enwere ike arenji ọbịa wee gbube inyi ma achọọ mmanwụ na-eji ụtarị ha pịa nya were ụtarị pịa gbuo onye inyi o mewe ka nwoke by force. Anya dụbakwa Ozonna ọ nwanna aka ewu o nweghị anyị nwe nsogbu ti ọ nna gị aka o ji wee so ndị ọzọ ka eji esogbu ịwọ n'aka ahụ na ọtọ ụtọ irujie kọwarịa ya dụbazie